Ọwụ nkwọ Saraka ka anyị nọ na ya n'ụbọchị taata bụ afịa nkwọ. Saraka ndị otu mmiri, Saraka ndị mmiri, Saraka Awele. Ọwụ ife anyị nọ na ya n'ụbọchị taata. Ezumezu ekenere m ọnụ. Achịefogokwa ọ na-agụ ụzọ agụgo ọnụ. Maka ndị na-eso esila anyị na-aja Saraka taata. Asị m ihe ọma ma ekwado ọnụ. Ndị na-erutebụ ka ọ nọ bịawakwa n'oriri edokwa. Oriri edokwa, ife ọṅụṅụ ọdụ, ife oriri edo. Ma mkpụrụ isi edokwa. Na mkpụrụ isi edokwa. Aha. Ndị mmiri ekenere m ọnụ. Chiefo chi nkwọ Saraka efo. Ọ dịkwana ka ọ na-adị. Ọ dịkwana ka ọ na-adị. Aha. Ọ dịkwana ka ọ na-adị. Ọ dịkwana ka ọ na-adị. Onye anụ ya karịa ibi ya. Onye ọbụla gbalụ bịawa. Ọ nkwọ Saraka ka anyị nọ n'ụbọchị taata. A sị ife ọma mere nwoke mekwazielu nwaanyị. Na obiezi nwaanyị dị ka ọ na-agbọtụ n'azụ azụ n'ụbọchị taata. Ọ na obi m ka ọ na-agbọtụ azụ azụ. Anyị na-ekene onye ọbụla. Asị m nke onye chiri ya zelu. Onye ọ na-afọ obuchi na ọsọ ezi nwaanyị edo. Aka ji ọfọ ugwu udo m. Nkwọ Saraka bụ ife anyị na-emewe kwa nkwọ. Eve nkwọ. Eve nkwọ. Aya atụkọsịa ife. Wee gba Chukwu okwu. Wee gba mmụọ okwu. Gba ndị mmiri okwu. Ọ ndị mmiri bụ awa host na nkwọ Saraka. Aha ka anyị ji akpọ Saraka ndị mmiri. Ọ mfe awa host maka na mmiri bụ ife nwoke na-aṅụ, ife nwaanyị na-aṅụ. Ihe ndị a niile ngosisiri ọnụ. Ọwụ ndị mmadụ kọntributu siri ya ma ewu ndị anụ nwe ọnụ ụfọdụ. Ọcha ihe anyị ji alụ ọrụ. Ihe ndị ọnụ na-afụ ebe a. Ma ndị anyị ata ma ndị anyị aṅụ aṅụ. Nke a uzobo. Nke a uzobo. Ndị anụ nwa bụzi mkpụrụ isi. Ndị ahụzi mkpụrụ isi. Fanta dịkwazi ya ka ndị na-aṅụ Fanta. Ihe ndị a niile ma ọkọ dịkwazi ya. Nke onye nwere owete atụkọsịa ya ọnụ. Anyụkọ mmamịrị ọnụ ọgba ụfụfụ. Ewere ya wee kwubie okwu. Gọọ ọfọma n'isi ndị niile wetesịrịnụ. Ewere ya wee kee ndị mmadụ erie. Esikwa n'ite ndị mmadụ erie. Ọ ka isi eme na nkwọ Saraka. Chetakwazi ya na anyị na-emekwazi monthly rituals. Tata bụ ọnwa ọfụ. Tata ka ọnwa na-atụ. So our monthly ritual also begins today. For this month anyị nọ na ya. It begins today. So ndị niile bụ ndị na-esonyesịla anyị na monthly ritual na aja Saraka. Ife ọma ya emechala onye ọbụla. Ọ bụkwa na afa ga-adụbụrụ na the participants in any of them, both Saraka and the monthly ritual. Then izi ya ozi na WhatsApp ọ bụ na ị nwere mmasị isonye. Our monthly ritual pattern na-ebido from the first day of the month or of the moon. Ihe anyị ji ebido the monthly ritual for coming month today bụ na tata bụ ọnwa ọfụ, and by today being 29, the month of March is almost over. So we are starting the coming month ritual today. And it runs from the beginning of the month till the end of the month. I believe I na-eme also one day. Maka ndị na-ajụ ma ezi nwa, I want to be part of the new moon ritual or full moon ritual. The monthly ritual I na-eme is not just about new moon or full moon. Ọwụ
of anyị na-agụ aja anyị na-achụ from the beginning of the month till the end, every day till the end of the month. Ịghọtago? So it's not one day something. Azụme need to wee participate na monthly ritual kịta. Afa gị ga-adị na altar anyị. Aja niile anyị na ọfọ niile anyị na-agụ kwa ụbọchị n'ime ọnwa ahụ na aja ndị anyị na-achụkwa for special participant in the monthly ritual. Ị ga-adị carried along all through the month. Ịghọtago? Nke ahụ nwere specific price. Mana iso ya na aja saraka enweghị specific price. Ọ ife onye nwere owete. Like ihe ndị a ngozisiri ọnụ kịta. Onye nwere mkpụrụ osisi owete. Onye nwere watermelon owete. Onye nwere carrot owete. Onye nwere aṅara owete. Onye nwere zobo owete. Onye nwere biskit owete. Onye nwere sweet owete. Onye nwere granọt owete. Fanta iwete. Akụ oyibo ọnụ fukwuru akụ oyibo ọdụkwuru ifuru akụ oyibo here. So ịchọ iwete inwekwa na ọkụkọ iwete, inwe ewu iwete, iwe ebunu iwete, inwekwa na efi iwete. Ịghọta? So onweghị specific price. Inwekwa na ọkụkọ nna nnọọ ọnụ fụrụ ọkụkọ ebu abịa. Fancha niile na-aga down na the Saraka today. Onwekwa na ya ọnụ ọkụkọ ka ị nwere iwete. So anyị mere ya ọ dị open. Nke ọ bụla onye nwere ya were bịa. Ewe ndị na-abịawa sef gotesia ife odidi. Ewe ndị na-abịawa gote maybe mee meat pie bute. Ụfọdụ ndị na-abịawa sie jollof rice bute. Ụfọdụ ndị na-abịawa gote akara bute. Nke ọ bụla onye nwere. Anyị enweghị ọnụ dị specific price maka iso ya na Nkwọ Saraka. Ọ ihe onye nwere owere wee bịa. Meelu ndị otie, meelu mmụọ nsọ Saraka. Ị na-ọkwa enye anyị ka anyị rie for free. Ọwụ ndị otu ka ị na-emere ife. Ọwụ Saraka, ọwụ aja. Ịghọtago? So anyị nwere specific price for that. Mana monthly ritual anyị na-eme. Anyị nwere price tag. The least price mmanụ nwere ike itinye for the monthly ritual. Mana ịkwụcha itinyekwana karịa udod. Mana Nkwọ Saraka, there's no specific price for that. So mana na-eke n'ọnụ. Onye nwere mmasị ya chat ya na WhatsApp number m bụ 08032477868. So esiala ya na all these programs. Ịmara ihe ahụ bụ mkpa ibu agba anyị na be dibịa. Asị dibịa gbaa afa n'ife cheki ife ka amara ife anyị ma agbachakwa afa nerechi ife cheki ife kwụ n'aka kwụrụkwa. Bịa so ya na Saraka kọsarịa chi gị, so kọsarịa ndị otu gị. Come and submit it to them. Come and submit it to them. Chetakwazi na the Nkwọ Saraka. Even if you can't come, you may send a token amount. No abona sigi n'obi. You may send a token amount. Like many people now participate in Nkwọ Saraka today, but ndị na-ama nwe ike bịa ndị nọchi abroad. Mfawa na-abụkarị ndị dị ka more committed to the Saraka self. When ndị na-ada eferi. Ịghọtago? They send token for it. Mgbe ụfọdụ mmadụ nọkọta o send ego si gote efi wee mee Saraka. Si gote ebunu, si gote ewu, si gote nke a. Ịghọtago? Mana onye aka ruru onye ka o ya eme. Ogo nnọọ ofu paketi biskit ka aka ruru itinyela ya ego ya ewere ewe gote wee kwuo okwu n'afa gị. And then this Nkwọ Saraka fly na-eme today goes on every Nkwọ. Every 4 days. I make sure today you make in the next Nkwọ. It goes on every Nkwọ. So ana m eke n'ọnụ. Monthly ọnwa anụ nwa anyị ba. Asị ya mara anyị mma ewetara anyị ife ọma. Na ife dị mmadụ kwana, chi dị mmadụ. Onye ọ na-achọrọ isi participate na Nkwọ Saraka maka afọ m onye na-asị account number. Because chat me on WhatsApp. Precious. Chat me on WhatsApp 08032477868. Chat me on WhatsApp now 08032477868. My name is Ezinwa Anega. I come for a total restoration of ordinary omenala Igbo. Bịanụ. Bịanụ. Ife oriri edo. At least ịbịa nke ihe eri edo. Ewu niile ọnụ fụrụ hie. Ewu niile ọnụ fụrụ hie. A ga-egbucha ya today. Ancha ile na-abacha n'ọrụ today. A ga-esi ite.
zobo dị ya, original zobo akụlọ mmiri original zobo dị anụ mkpụrụ osisi na ihe ndị ọzọ nke ị na-eri dị ya oriri ụmụnne oriri orikọ oriri erigheri wee rite ife ọma ka a na-eri ya mana mmadụ mmụọ ndị so ga na-enwekwa nwere ọkwara nya abaja ọkwara nya secret eji eje ịghọtago so ekenere m ọnụ daalụ nya gazie